Igbo bụ Igbo, ndị Igbo ji eme ọnụ, ndị niile ife Igbo na-amasị. Ekele m unu na-anabata unu na Igbo Online College. So guys, today we are going to have our first reading. Now, the purpose of reading this, all the readings we'll be having on this channel, we're not going to only be reading the Bible, we're going to be reading other Igbo story books. So basically, you're going to be reading Igbo with me. If you want to learn a language, you know you have to read the literatures in that language so that you learn more vocabularies. Odema, so look at how we do it. We read and we look at some new vocabularies from any passage we read for any of the videos. Yeah. So let's go now. Genesis. Moses dere ya n'afọ 1450 ruo, that is to 1410 tupu amụọ Kraịst. E dere ihe dị n'akwụkwọ Genesis maka ịkọwa otu ihe niile siri malite. A kọwara na ọ bụ Chineke kere eluigwe niile na ụwa, kọwaa na ekere mmadụ n'oyiyi Chineke, mekwaa ya ka ọnọdụ n'ebe dị nnọọ mma. A kọwara otu mmehie si bata n'ụwa na otu Chineke si gboro mmadụ mehiere megide iwu onye kere ya mkpa nzọpụta. N'ime akwụkwọ a ga-agụta otu ibi obi ndị mmadụ si malite, otu ọrụ nka niile si bido, na otu asụsụ dị iche iche si malitekwa. A ga-agụta ebe mba dị iche iche si pụta. Akwụkwọ a kọkwara akụkọ banyere mba ndị Juu, otu o si bido site n'aka Abraham, Isaac na Jacob. Kọwakwa otu ndị Juu si biri n'ala Ijipt. Usoro esi dee ya. Okike eluigwe na ụwa 1-2. Nnupụ isi na mmalite mmehie 3-4. Akụkọ gbasara ibi ndụ ndị mmadụ ruo n'oge uju mmiri 5-9. Mgbasa ụmụ mmadụ n'elu ụwa 10-11. Akụkọ ndụ Abraham 12. Akụkọ ndụ Isaac 25. Akụkọ ndụ Jacob na Esau. Akụkọ ndụ Joseph 37. Now, this is the preamble before the chapter 1 of Genesis. What are the new words we are learning? Chineke. The word Chineke. Look at this word. Chineke. It means God. God the Creator. Eluigwe. Look at this. Eluigwe means heaven. Heaven. Eluigwe. Look at this. Oyiyi is likeness. Likeness. Nzọpụta. Salvation. Nzọpụta.
salvation. Now look at this. Okike, creation. Okike, creation. Okike, eluigwe na ụwa, creation of heaven and earth. Nnupu isi is disobedience. Nnupu isi means disobedience na and mmalite mmehie, beginning of sin. Ibi ndụ ndị mmadụ ruo oge uju mmiri. Uju mmiri is flood. Ibi ndụ is the life of people till the time of flood. Akụkọ means story, gbasara, about. Mgbasa ụmụ mmadụ n'elu ụwa, dispersal of human beings on earth. N'elu ụwa, on earth. Ụwa means earth. Akụkọ ndụ Abraham, the story of Abraham. Akụkọ ndụ Isaac, the story of Isaac. That is the story of the life of Isaac. Ndụ means life. Ndụ, look at it, it means life. Akụkọ, story. Akụkọ ndụ Jacob. Akụkọ ndụ Joseph. I'll see you in my next one when we'll start with the main chapter 1. Hope you enjoyed it. Ọ dị mma, ka emesịa. Please don't forget to subscribe, share this video, and comment down below. Daalụ. Ka ọ dị.